Ugwumba nwoke bụ ụzọ gwọtata ka gwọtata ọkpa nwata kwana banakwu ọnwụ kpanya so ya ụgawa so ya ụgawa so ya ụgawa ndụ kpanya so ya ụdawa so ya ụdawa so idididi igbo ikubu ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike Ugwumba odogwu jọrọ ka ọba afam ka ọ dị.
egwu abaka uru onye na-ege na ha egwu bụ ihe ga-asị gị na o nweghị ihe egwu bara ma ndị na-akpọ egwu otu esi wee kpụọ egwu na ihe egwuregwu ihe egwuregwu mana ọ dị omimi mgbe gboo ahụ egwu nwere ka o si dị n'iche n'iche enwere emume gbasara enwere egwu na-agbasa emume dị iche iche ọ bụrụ na a na-echi ọzọ enwere egwu ọzọ ọ bụrụ ma nwere nke ndị be anyị na-akpọ na enwere azụ ịchụ ahụ enwere egwu a na-ete maka ya nwee nke a na-akpọ anụ ụdị anụ be anyị iji wee kwu na ọkwa be nna m ọ na-abụ na-ekwu nke m maara ọfụma ọfụma enwere egwu ma mmanwụ anyị ya na ya yi so egwu bụ ihe ndị gboo na-eme iji wee mee onwe ha obi aṅụrị mbụ inekwu anya ọ na-ada anyị ka obi aṅụrị ahụ na o nweghị ihe ọ bụ mana ha dị enwe hypertension anyị na-enwe kịta ndị oyibo kpọrọ hypertension because of ihe ndị a ha na-eme a na-ejikwa ama ka obodo do ihe obodo nwere tinyekwuolu na ịnụ di na nwunye o nwere nke ndị ụmụ agbọghọ na-ete mgbe ahụ o nwere egwu ndị a na-eteche mgbe ahụ adị etezi kịta bụ ụmụ agbọghọ ogologo ịnụ di na-ete nke ahụ ada ebe ahụ ka a ga-anọ na-efu ụmụ okorobịa a na-ene ka mara onye a ga-ahọpụta mara onye a ga-adabara anya na ya so ife na egwu nke ahụ bara uru nke ya egwu nke mmọnwụ bara uru nke ya egwu iji chụọ afọ bara ndị be anyị na-achị ọnwụ ja ọnwụ ja o nwere egwu ha na-agụcha mana abịawere azịza a na-achụfe ọnwụ n'ahọ ya ọnwa ahọ nke ihe ọjọọ niile ahọ gara aga vutere ya na so egwu abaka uru egwu bụkwa ihe eji agwa mmadụ okwu ka ndị ọzọ ghara ịnụ ya maka o nwere ndị ga-adụ n'otu nwee ka ha si agwa onwe ha okwu enwere ike iji ịgba gwa ọmalụ mana agbu ya ofekenu ka a na-egbu ma ọja ma ịgba ọ ma nghọta ihe dị na ya mana a na-eji ezi ifuru mgbe a na-anụ agha ya bụkwa n'ọda ya bụkwa ihe ọzọ egwu na-aba maka o nwere mgbe a ga-abịa bịa n'ihu agha ndị ọcha na-emekwu ya o nwere egwu ọ ga-aba gụnite ụbụrụ ọbara naanị isi onye ahụ asịghị kama a ga-anwụ echi si nwụọ tata ịghọtago so onye a na egwu nwere ọ bụrụ ihe ga-agụba o nwere ndị ga-abụ egwu ọnwụ eji edune mmadụ n'uche nke ha mgbe gboo ahụ na egwu a ka ọ ga-aba agụọ onye ahụ ewee naruo chukwu na-ewe nabata mkpụrụ obi na ndokwa ndị ụka na-eme eketa enwere egwu ga-abụ egụba ọ bụrụ egwu ọnwụ ya na ọdịnala anyị ọdịrọ nke onwere ihe a na-eme kịta ọdịnala anyị na-ebito ha aka mgbe gboo egwu ahụ so n'ofu egwu abaka uru ụmụaka amụrụ ọfụ ka iji wefu ka egwu si wee baa uru ị na-agụgụ nwatakịrị na-ebe akwa o nwere ka ị ga-esi gụgharị egwu ọhayo akwụ ya hụ ma mbezie mana kịta ọ na-abụ ji bere na ewere fidin bọtụl gbunye n'ọnụ iwefu na egwu ahụ bara uru fidin bọtụl bara kịta a na-agụrụ ya egwu abaka uru a na-eju onye na-achọ ịkwụ ụdọ mgbe ahụ o nwere ndị ga-abụ ihe ga-eme mekete ọ dị ya ka ya ji egwu na ụwa nke ka njọ onwe egwu ọ ga-abụ ọnụ otinye a na-akọrị anya ma kịta ọ na-emekwu o nwere ka ọ ga-esi bịa mụ na onwe m o nwere egwu ọ ga-abụ ntinye isi eju oge oyi ya egwu bara uru na ndị mmadụ akere nkonko winọnụ ọkwa emere nwaanyị ụtaba jeji ama na ụtaba bụ ego nye aka m na-ebere kwa igbo bụ igbo kedizi ejekweta ekene mma ka mara
Igbo na anyị na-eri ndụ ọbụrụ eziokwu nya ka Ugwumba ji necha m ogbu ọja anya mma ọnụ na-eke na-abara ya mba si na njana na nsekarịkwa nwụrịnwụ ka nkene ndị rive ndụ ọma bụrụ eziokwu ị na-eri ndụ bụrụ onye Igbo chetekwara ibe ndụ ndebe anya ibe mere eme maka na onye erighị ndụ ọma nwụọ ọnwụ chi ya anọkwa n'ike nke egbughị onye ọma nwụ ya n'ebe mkpọrọkọ na-egbughude na ọnwụ ọnwụ chi ya o ji eme asụcha akwa ebebe ọdụ oti nkuti ka nke ọ na-abe nne ọma bụrụ eziokwu Igbo bụ Igbo ka mgbadobe kene o nwere ka o si abịa m n'isi mgbe enuwe anọsa echeta m mgbe gboo mgbe eji dị n'ukwu ụkwa mgbe m na-eme na agwurigide mmanwụ mgbe ọ na-eme ọta m ka o si ata m ewere m ụtarị debe n'aka mmanwụ koro nze kọrọ ọzọ gbadobe koro ogori nwaanyị kọrọ mmadụ ya na-abụọ kọrọ aka kọrọ ngwọrọ kọrọ ada wee kọrọ ọkpụ wee mebe mmanwụ maka na mgbe abụ m na-emere onwe m mmanwụ na ọ na-abịa m n'isi Igbo ka m bịa kene o nwere mbọsị njele agụrụ omume mmanwụ ndị nze na ọzọ wee necha m anya kwee n'isi ịmakwa na ejekwuru m ọ bụ ka m mee mmanwụ ama na a na-eme kọmpetishọn na mmanwụ Igbo bụ Igbo na-arụ na-emezikwe eruo m ọ bụ ka m mee mmanwụ ndị nze na ọzọ n'ọgbụ wee necha m anya sị na mkpọmkpọ mee m ife na m eje na-eti mmanwụ na nsoro mkpọmkpọ tiwe okokoko a na-egboro ọbịa ndebe anya ọkwa nsọ nya ka m ji necha ọgbụ anya a sị na a na-achọ ndị siri ọzọ ka batierebe mmanwụ m wee tiwe ọ bụ fa na-ekene m anya ọ na m echi echichi ka m mara amara nwoke ọ bụ na amụrụ na n'Igbo chiri ọzọ ma bụrụ eziokwu ndọgbụsị na nna atọ ọsịnsịba ka enene nya ka m jiri kpọọ onye isi ọzọ si ya biko ngọngọrọtọ ngọ ọnụ nya kpekere m aka na agada ka ama m ogbugbo okpu ọzọ ọkpa aka na agada okporo okpu ọzọ nke onye Igbo na-ekere mmanwụ kparịa aka na agada ka mma na nke iji na-agada okporo okpu ọzọ ka njụwa anya m ajụjụ ọkwa ya ka nwoke ji ikpe ọ bụrụ na okpu okpu ọzọ nsịba na ebe a bụ ekpu okpu ọzọ na agada nke agada ọzọ nchịtọba eji mara Igbo gboo gboo ugbu a na-echenye m ọzọ okpu ekpu na isi bụ ọzọ ekpu ekpufu nke agada bụ ọzọ nchịtọba enecha m anya sị na nji ekwu okwu mmanwụ asị ka anyị jewe n'ọjị be mbe n'ọgbụ ebe okwu na-agara ọnụ eruo n'ọjị be mbe n'ọgbụ wee kwuwe nya m okwu wee siere anyị ike anyị dị mmanwụ na-atọ mụ ma wigo nwee eze ụkpa ka mmanwụ etere n'ụkwa mmanwụ ogbu ọja ndị Igbo nwa na nke ọ dịkwa ike achọghị okwu sie n'ike anyị kwuwe nya m okwu nya ka okwu ji weluwe senior bel n'ọgbụ nnukwu mmanwụ isi samba gụrụ nọkwa nso anyị na-atọ wee bido mmanwụ ewere igwe okwu wee nye isi samba o necha m anya si kedu ka ya na nne enweghị echitaba akọtacha ya na ụmụ enwe aja bụ eze mmụ ka ọ na-agwakwa okwu ha ruo eme mmụọ mkpomkpo eme m ive mkpomkpo emegbuo m ive enecha ya anya wee kọrọ ya aka were igwe okwu wee nye isi samba obibie na ụvụ wee tiwe kedu ka anya nwa bụ nsekarapụ anwụrụ nwụji anọghị na ana mebe mmọnwụ necha ụmụaji jere Ọnịcha mara mmanwụ anatụ na ewere ọkpa ado n'ife toro ogologo ka ha zakọba agụ na-ada ajọ maka akọrọ ya aka mụ ka a na-agwakwa okwu mkpụmkpụ ije mụ na mkpụmkpụ onye ka m ji akọrọ nya m akụkọ mana ana m agwafa fa mara mma na igwe okwu ba n'aka mmanwụ eme ọkwa ya ka emechara were igwe okwu wee nye m n'aka mkpọkọwa gbu niile sịba ngọngọrọtọ ngọ ọnụ ọ na-ekwe m anya ka arụsị aha n'aka na abọ ka eji evu oke arụsị ọsọkwa ya bụrụ nwa arụsị na-eyi eji aka na abụọ bụ nya m ive ọkwa ihe mere eme ọgbọ wee gbajuo mkpọkọ Chukwu Okike kere mmanwụ arụ ọbụnagụ si anya biko ngọngọrọtọ ngọ ọnụ nye ekwekwene ka nwa nwaanyị ndị ọkpụkpụ mmanwụ niile okwu wee shie m ike n'aka wee kwuwe okwu si na ọ na-abụ nwata ji ama mfe ozigodo igwe maka nwata amara okenye ọmara ndị gboo o ji eme nwata nọrọ okenye sọta ibegere ji ọmata anụ kpọrọ nkụ ndị ọgbụ wee necha m anya dụọ n'uvu were ji na ọkụkọ nye n'aka mbinie naba ebinie m ụka nnaba Igbo na onye ibe na-eso na ọnwụ ike ịmakwa ebinie m ije ka nnawara onwe m nafụta n'ezi oke na nka na ọgbụ nke ahụ nna anara onwe m ọkụkọ e nyere n'aka fee enu wee chụrụ ya ọsọ achụcha m ọkụkọ chighata azụ ejide nye nchighata ka m vụrụ ji ọ bụrụ na akwa na ata na nji ntibe ogogogogogogogo ebere m akwa wee na akwa ụwa m na-achị m akwa ụwa m na-achị m onye ka m ji akọrọ onye jere mba gbara aka nata ajọjọ nna ajọ ọ ya na ndị chi ya na-azọ dị ana ka mara amara Igbo bụ Igbo ka nserebe okwu esere okwu dịbe echi nya dịbe echi ka m were ka sere ọkpa akpa na igirige ọkụkọ njiji agba efe emenwu na n'ezi ka m gbadobe tụkere na m ogbu ọja ndị Igbo
Igbo ndị ọma na-ege ntị ma Igbo ndị ọma bụ ndị na-ekiri nya bụ mmemme egwu ọdịnala ekene m gị dịka isi wee na-esonyere anyị na nya bụ mmemme egwu ọdịnala. Ndị na-azọla anyị ya bụ ukwu egwu bụ ndị Ofu Obi Cultural Group Udi dị n'Enugu steeti bụ ndị anyị na ha nọ. Opurobios Igwe Ajenga.
afọ mbụ John Ikechukwu oge a ibu mgbagọta ọgọnyị ọgadịgwa na n'onu ya eke nwaanyị gbawuru mgbada ọganaja na aṅụ aka m ọ na-aka m bịa nwebeze problem ọ dịga ma bakọstad abụ m onye eziokwu amụrụ na Nkanu local government area Nkanu West na Enugu steeti obodo anyị ma anya egwu ma ịkụ akụ ma ịgba agba ma mụọ na onwe m ọ bụ mụ na ọbọcha juo m isi oju nkịta anya ọ taba onye nwe ya ojuzie onye nwe ya anya ogbuo nkịta ogwurogwu achịkọrọ okom ọtụtụ egwu nụ ma weke ma igede ọtụtụ egwu bụ egwu Igbo ndị be anyị gbara n'ihi a na-agba n'okenye dịka igede a nọ ndị okenye enwegazi akọrọ ngwa ebe eji agba ya ụmụaka na-agba ya ndị na-agbaba ya ọkanka bụ ndị gbugoro enunu ha ji ma akwamozu igbunite enunu mgbe i mere akwamozu usoro ibe ji ahụdo mmadụ ama na onye detọ mere nkedetọ mgba nne m nwụrụ ama akwamozu ya o meghe n'anya egburu m efi 14 kama ndị be anyị ga-atụzi ọnụ kpọzie m ogbu efi akpọwa m efi ekwere m aza m ya bụ efi maka na eyiri m efi aharokwu m ka efi na-abụghị na m gbanitekwara agbanite dịka mmadụ etu osi na wee dị m ga-abụrịrị ogbu efi mbụ ọdụ efere mmadụ igbu efi 14 wee gwa nne ya